Biko bịa were dis 10 naira ka i wee jee ya ka ije gote ihe ụmụaka ga-eri. Nna anyị 10 naira o jee zukweni. Were na-eje maleji ịma n'ụwa anọ kịta management. O nna anyị. Cha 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 ikwe ọnụ ndị be anyị bụ ikwelo ọkọ dị ọkụ si eme nkịta ka nabata gị n'oke ọgbakọ Igbo nke bụ ejirimara Igbo. Kedu isiokwu anyị pụ n'ọnụ tata nwanne? Ọkụ dị ova. Eji Igbo agwa ya onye ọcha ọkụ dị ova n'obodo anyị bụ Naijiria tata. Nsogbu ụdị nnukwute nsogbu ụdị enweghị ihe kwere nzụta n'ala Naijiria. Ọnụ ihe n'ala elu. Ịga n'ụlọ ọgwụ ndị nwere ọbara mgbali elu ụwa aja nwanne, ele ihe anyị ga-eme. Agụụ dị n'obodo. Eziokwu ka m gwara gị, nke a ka ndị oyibo na-akpọ under pressure. Onye ọbụla n'ọsọ ike gwụrụ onye ọbụla. Ụmụnne, azụ ala na ogiri ka eji wedere ete ofe maka enweghị ihe kwere nzụta n'ọchịchị nke onye isi ala na ugbu a n'obodo anyị bụ Naijiria. Nwanne, ọkụ dị ova. Mana nke anyị ji wuru ndị Igbo, agụụ agaghị egbu anyị maka na nwanza dị efu n'ọrịa. Agụụ anaghị ata ahịhịa. Ụmụ Igbo bụ agụ. Otu ọ sọrọ ọkụ ya dị ova n'ala Naijiria, ụmụ Igbo nwee mmeri. Jisi ike na-arụ, anyị ga-enwe mmeri. Jisi ike na-arụ, anyị ga-enwe mmeri. Mmeri bụ nke anyị maka na anyị wa agụ. Onye ọbụla mụrụ anya ugbu a, ị na-agba mbọ gị, na-agbasi ike, ị na-akpaga na-edobe nri n'ụlọ maka nri ekwe nzụta. Mmadụ eji anya ụgbọala ka ha manyere ego n'elu mmanụ nke anyị nwere na be anyị. Ya bụrụ gịnị? Ọchịchị achị na-anyị anya vuvuvuvu ha chigbuona na anyị. Mana gịnị? Otu ọ sọrọ ọkụ ya dị ova. Ụmụ Igbo, mmeri bụ nke anyị. Ọrụ anyị nwanza ifo n'ọrịa. Ihe ọgụ na ọnụ ihe daa, ụmụ Igbo ga na-emesi ihe ike. Anyị ga na-arụkwa ụlọ ọhụrụ, na-emepe isi ebe dị iche iche. Maka na gịnị? Ọ bụ anyị bụ isi. Ọ bụ ọchịchị nchụgbu ji Naijiria. Maka Naijiria, Chineke gọziri ya utu nnama ihe eji enyere ndụ aka. Mana ndị ọchịchị ejila anyị kpọọ anyị isi n'ala. Ugbu a ọkụ dị ova. Oke n'ọhịa, ngwere n'ọhịa, onye ọbụla n'ọsọ. Mana ka iji bụrụ onye Igbo, a sị gị jisi ike n'ọlụ na ike ama ngwụ gị. Ihe ọ gụrụ ọkụ ya dị ova, mmeri bụ nke gị. Sonyere anyị na nzukọ eziokwu ndị Igbo, na-atụsọsị ozi a. Nwanne, Igbo bụ nke anyị ga-adị nọ ise.